Construction. Aha. Agara Nnewi. Aha. Deme. Deme. Agara. Aha. Deme. Mmiri ọma Nnewi. Mmiri ọma na Nnewi. Aha. Deme, daalụ. Ọ ga-adịrị gị mma. Aha. Ọ na-abata, ọ na-abata, ya bata n'ozugbo, agaba Nnobi. Aha. Agaba Nnobi, agaba Nnobi a na nsọ Nnobi Abalukwu. Ka nkele nnukwu nna anyị, nne dị eje mba. Mmanwụ niile pụta n'ụzọ na nnukwu mmanwụ na-abata, nnukwu mmanwụ Nnobi ji eje ihe. Buru ụlọ egwu, anyị na-abata ọrụ. Akwado ụlọ egwu, bịanụ. Buru ụlọ egwu, aha, akwụ na-abata ọrụ. Buru ụlọ egwu, ndị eje ụlọ, ọkụ onye sọrọ ya n'ụlọ. Daalụ. Aha. Eze nwanyị. Eze nwanyị na mmiri. Daalụ. Onye nze. Onye nze, ezigbo onye onyonyo ka anyị ga na ọ too much. Daalụ rinne. Anyị bịagolo ka a na-eme. Hey! Ebe a na-edo. Ezigbo onye a na-edo ụbọchị na ndị Nigeria Limited. Ana m arụzarị azụ mgbe ọbụla m fụrụ gị edo. Ọ bụrụ ndị ọrụ ihe ma fụ ha aga ụlọ happiness m na-abanye n'ime obi. The prince, prince aka m na-ekene gị. Prince, m na-ekenegere gị. Obi esi na-abalị, prince agụ na agụ nnerụzi ya ka anyị anọ m n'ihu gị bụrụ ihu ngozi. Prince, ọ njewere nke anyị pụtazie. Daalụ rinne. Aka o mere. Hey! Ka anyị ka nọ. Nnukwu mmadụ bụ nnukwu alụsị bụ nnukwu ego. Mgbe ọ bụla, ebe ọ bụla m jiri phone aka, m very very happy because happy nna adị na ihe dị iche na-adị. Ịchọba echọba iche awele naba anaba na awele. Onye na-atụ gị enwe ada, onye na-atụ gị enwe ada. Daalụ nne mmadụ. N'ụzọ nwayọọ nwayọọ. Hey! No, that one dey inside the bag. For house, inside the bag. Inside the bag. I don check, I no see am. But now I don calibrate it. I don dey come. Anyị ka na-ekele gị na ụbọchị ụka ka ọ na-eme agwụ n'ihi onye ọbụla onye ebe azụ a na-ekwu ụfọdụ ndị na-enene. Ọ nsoro bịa maka ọsọ na onye na-afụ gị ka ife onye na-akpọ gị. Ihe bụ nsogbu ahụ. Na onye na-akpọ gị, chi mmụọ ya na-akpọ gị. Lezie n'ihu gị. Mgbe onye nke ndị ọzọ na-ala ụra. Aha. Onye zuru ose.